ihe gafere otu narị ndị adịghị afụchi ụzọ nke ọma na ndị kpuru ìsì n'okpuru otu akpọrọ National Association of the Blind NAB ngalaba Anambra steeti nọ ụnyaahụ agbakọ n'Ọka bụ isi obodo steeti a iji wee merube ụbọchị mkpọrọ ha ji aga ije nke afọ 2022 bụ White Cane Safety Day n'asụsụ Bekee. Ya bụ mmemme mba ụwa bụ nke na-ewere ọnọdụ n'abalị 15 ọnwa Ọktoba kwa afọ ọbụla ma bụrụ nke ewepụtara iji na-emerube agadaga ọlụ nke ndị a kpuru ìsì na ndị adịghị afụchi ụzọ nke ọma na-alụpụta. Amaka Chibụzọ Okoye onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a n'uju ka anyị sonyere ya. N'ebụ nke emere ngagharị ma bụrụkwa nke sitere na ụlọụka St. Patrick's Cathedral Ọka wulute na Regina Shelley Junction ma galukwe na Aroma Junction wee nachitekwa azụ na ya bụ katidral. Ya bụ mmemme bụ nke a nọ nwere ọtụtụ nkụzi dị iche iche ka a na-eme ya bụ ngagharị. Ndị ahụ bụ ndị isi na ndị na-adịghị afụcha ụzọ ọfụma kụziri ndị mmadụ uru ya bụ osisi ọsha bara na ndụ ha dịka onye isi ha na steeti a siri kọwaa Maazị Ernest Ọkammelo. Ya bụ osisi ọsha nke ha na-eji bụ akụrụngwa dị oke mkpa na ndụ ha, ihe na-enye ha aka ime ihe ọbụla ha chọrọ ime na-enweghị onye enyemaka, ma kpọkwue ndị otu ha ka ha ghara ị na-eme ihere ma ha jide ya bụ osisi ọsha. Maazị Ọkammelo kpọkwuru gọọmenti nakwa ndị mmadụ ka ha gbatara ha ọsọ enyemaka, ọkachasị ịfụ na osisi ọcha ahụ bụ nke ha na-enweta mgbe ọbụla. Onye bụ onye mgbasa ozi na ya bụ otu bụ Maazị Emmanuel Chude nakwa otu onye so n'otu ahụ bụ ọkaiwu Somuadina Chude bụ ndị kwuru okwu na ya mmemme kọwara etu ya bụ ụbọchị osisi ọcha ahụ siri wee bido ma kpọkwue gọọmenti steeti a ka ha gbaa ndị na-afụ na iwu nke jikọtara ndị ike dị n'obi na steeti a bụ nke enebara anya ka ndị isi na ndị na-adịghị afụchi ụzọ ọfụma wee bie ndụ ha etu ọ kwesịrị dịka mmadụ abụ. Dịka ọ na-ekele ya bụ otu, onye bụ onye isi Joint National Association for Persons with Disability na steeti a bụ Maazị Ugochukwu Okeke kpọkuru ndị otu ha ka ha nyere ndụ ha aka site ị na-amụ ọtụtụ ọrụ bụ nke o kwuru na ọ ga-enyere ha aka